Kọmishọna okwu ụmụ nwaanyị dị n'aka na Anambra Steeti aka Ife Obi na-abụ agwago ụmụ nwaanyị ka ha teta n'ụra na ezinụlọ ha dị iche iche na-agbaziri ezinụlọ ha maka ọdịmma nke obodo anyị. Kọmishọna kwupụtara nke anụnwa na mmemme International Women's Day emeribere na Prọfesọ Doraku Nyili Women Development Center bụ nke dị na Ọka. Onye ntakọ anyị bụ Chinelo Onwuzulike kpọtara anyị akụkọ. Ya bụ mmemme bụ nke ọ bụ ndị dị iche donyere ukwu na ya mgbe ọ na-agwazi ndị ahụ okwu ka ya bụ kọmishọna nke na-ahụ maka ụmụ nwanyị sịrị na ha gbadoro ụkwụ na ya bụ isiokwu nke si say no to rascality ka ha wee hụ na ụmụ nwanyị bụ ndị na-agbanwe ihe niile na ụlọ ha dị iche iche. Onye isi oche ya bụ mmemme bụ Chief Ebuka Ọnụnkwọ gwara ụmụ nwanyị ka ha gbakọta ọnụ ma kparịta ụka ka ha ga-esi wee hụ na ha na-ewere ọnọdụ ruru ha n'ụwa gbaa gburugburu n'okwu ha dị iche iche. Ka onye na-achịkọta otu ụmụ nwanyị na ụlọụka Katọlik nke Ọka Diocese bụ Lady Sabina Ndigwe na onye South East Coordinator nke ụmụ nwanyị ndị Hausa niile na Nigeria bụ Hajia Khadija Tolahan na otu onye isi ụmụ nwanyị na Ụkakwa bụ Lady Hexiba Agwaniru sịrị na ọgbakọ ahụ dị oke mkpa n'ihi na ọ kụziri ha ihe dị iche iche karịchasịa ka ha ga-ezi wee mara ihe ha kwesịrị ime dịka ụmụ nwanyị na ezinụlọ ha na n'ụwa gbaa gburugburu. Abụ m Chinelo Onwuzulike maka akụkọ ABS.